come on body for high tension also so before shock or game up. Yellow what wide. I want to celebrate a great man. I want to celebrate a man with good heart. Who am I talking about? I'm talking about Mr. Okudile Wanko. Prescription Ventures. Ezo Morgo na Mobala. Odogwa Boso na United Arab Emirates. Eh? Ezo Morgo one in keys na Mobala. Ezo Mokolobia na Dubai. Ototo was special na United Arab Emirates. Ogala yo bi edi ocha. Aka na eme container. Aka na azu watantam. Ojimoto Emogo one na Mobala. Daddy, ogimere na Dubai, ogimere na mba niile, udegi na ede. Igbo na Senegal dị ka echi maka na echi adị agwa. Nwa gị bụ Udochukwu Udo Jesus, odogwu amụrụ n'isi ala mba anọ n'Imo State. Ọ na-asị m ije na worldwide. Celebrate my boss for me maka na nke a bụ nke a ịmakwa put body also. If your body no thick, no put body. Ịmakwazikwe high tension. Manager gị bụ nwa mmụọ okwu ototo Mr. Chidebere ezigbo mmadụ n'Imo State. Ọ na-asị gị happy birthday boss. Boss, ị ga-adị ogologo ndụ n'ala ndị ndụ. We love you. Ojije egbuna gị ma ọ na-egbuna gị. Ụmụ Igbo na United Arab Emirates na-celebrate gị. Friends and well wishers are celebrating you. Igbo bụ Igbo niile si n'ịga adị ka echi maka na echi adị agwụ agwụ. Mpa ịgbakwakwakwam. Ototo nwa na Dubai. Odogwu agba ọsọ ọgụ na Ọkịja nna m ochie ọbụla onye aka ji ọfọ na Zungiri Kingdom. Zaramas. Obi afro dike ọ na-asị gị happy birthday. Egbuo dike na ọgụ na mbọsị ọgụ achọghị odogwu na-asị gị happy birthday. Smart odogwu na Brazil jere mba bulike na-asị gị happy birthday. Onye lụọ orie na-asị gị happy birthday. Mee na erika makpo na ala one. Daddy they are celebrating you. Ezigbo mmadụ adịrọ mfe n'ụwa ya mụkwa. Ototo nwa na Dubai amiabụ n'ụlọ gị bụ Tanya nwaanyị ọma na-asịkwa gị Daddy we love you. Prescription Ventures. Okwuabezu ụmụ okolobịa na United Arab Emirates. Happy birthday to you, sir. Obodo kene o ezo moko na mobala. Obodo kene ezo moko na mobala. Happy birthday to you. Happy birthday to you. Ototo nwanne gede. Eso mogo na mobala. Osulu mo gbenye na chacha kam nekwu.